Dịka a tụrụ anya n'aka anyị, anyị awụchiela n'oge Sụbakwa Igbo nke ụbọchị taa. Ndewo ọha na eze nwe m. Isiokwu a ga-eleba anya ya taa bụ myiri ụdaume. Myiri ụdaume e nwere n'asụsụ Igbo dị naanị abụọ, ha bụ mị na nị. Myiri ụdaume so na mkpụrụ edemede ndị ahụ nwere ụda na mkpọpụta dịka ọ dị na ụdaume. Ya mgbe anyị nwere okwu dịka mmadụ, nne, nna, ndị a bụcha ọmụmaatụ mkpụrụ okwu ndị e ji myiri ụdaume mị na nị wee mebe. Ọrụ niile ụdaume na-arụ n'ahịrịokwu, myiri ụdaume na-arụkwa ya, kama na ihe dị iche myiri ụdaume eji wee bụrụ ụdaume bụ maka na myiri ụdaume bụ ụda imi nke ndị bekee kpọrọ nasal sound. Ụda imi bụ mkpụrụ edemede ndị ahụ a na-akpọpụta ejiri imi wee na-akpọpụta ha. Ha dị ise n'asụsụ Igbo. Ha bụ mị, nị, ṅị, nwị na nyị. Ndị a bụ ụda imi. Ya bụ na myiri ụdaume bụ ụda imi. Ka anyị gbadebe ya ebe a na ihe ọmụmụ anyị nke ụbọchị taa. Cheta na ọ bụrụ na ị chọọ ịma ka esi asụ, ka esi agụ na nghọta asụsụ Igbo, echefukwana ịkpọtụrụ anyị ka anyị na gị taa akị ma jaa eze na ya. Ka emesịanụ.